ọzọ kenekwe ndewo nna m daalụ biko ndị nwere egwu anyị maka nwoke ama onye na-anaghị arụ ọrụ ndewo my brother ihe ahụ bụ okwu mgbajiri aka ka ọ bụ maka na ụfọdụ ụmụ nwoke amara ihe na-akpata ha bịakwa ha eje na-aṅụ ọgwụ ka arụ ha na-ekiri mba ihe na-ebute ụdị ọrịa dị otu ahụ bụ aja na ọrịa ahụ nwere ọrịa a na-akpọ infection ọrịa mbute na ahụ nwaanyị na ahụ nwoke ọgwọghọ ya ọfụma ọ bụrụ ọgwọghọ ya ọfụma ọ na-ebutekwa mmadụ iwe weak erectile amụ ya ma dị na-ekini ọfụma ogidigodi bụ ọma nrụ ọrụ ana ọma ntụwa nwaanyị ime onye amụ ọ na-ekini ha ọfụma ọ ga-atụwa nwaanyị ime ọmụdụ ahụhụ na so nọ ya nwa and ihe na-akpata ihe ya na mmadụ na-emekwa ya mmadụ like ụwa kịta ị nwere ike ije ebe nwunye mmadụ nọ o meghị ya o mee gwa gị sị na amụ ya ma nkunizi ọzọ mana ọ mekwa gị ya anyị nwere ike iji ekpere na ọgwụ mbekwa ka ya amụrụ na nkụnyekwa ọfụma mana a ga-adọ aka na ntị ka ị kwụsị iji na-eme ụdị ya maka ịkọntinu kwe na-eme ya onye nwere ike mee ike ịga na ebilizi amụghị mama bizi again so n'ọya anyị were remedi ya ịchọkwa anyị ekenere m unu daalụ sọ thank you so much daalụ ndewo nna m